gbata ọ dịghị mgbe enwere ọnọdụ ọdachi dị agha egbughị mma agbaghị egbe na ụdị etu ọ na-esi ada mgbe mbụ n'ebe ụfọdụ ya mere o wee bụrụ ihe inye Chineke ekene na n'ụbọchị tata ọchịchị ha na-abịa n'isi njedebe enwesi Chineke ebe ọ bụ gwa malitere ya gwa ga-emekwa ya ka ọ bịa n'isi njedebe o were arụkwe ndị nke a na-abata abata nwee tinye ha n'aka dịka anyị mara na ihe ọbụla atinyere Chineke n'aka na ekwensu adịghị emetụ ya n'aka ya mere soro anyị dịka anyị na-aga na Alaba International Market Electronics maka ya bụ nrara ọchịchị nke na-apụ apụ na nke na-abata abata tinye n'aka Chineke site na ya bụ ọnọdụ ekpere sonyere anyị. Wave your hands to Jesus, the master planner, the one that is governing your life, governing the whole world, governing Alaba market. Raya Masekiri Makuria. The honor. I recognize your presence here. Thank you, my Father. Thank you. In the name of Jesus. Amen.